Life not easy for poor people. It's a real estate. Mgbe onye jiri nwe ego ọzaba afa nne ya ụmụ ụwa unu ekwere ugo ije Marcus Nwanne m nwanyị nwa bịagodu ị na-emezi nkefe na shop m eweka m update ewo ebekwara afịa mba ahịa m kabatara bata ịnụkwa ahịa m kabatara bata ndị mmadụ sefu na otu ga a na-eburu ahịa na-ewepụ ịnụkwa ndị ahịa atụ elu m nekwe ihe na night gown nke a bụkwa new special design a na-akpụ ya ọgbọtefe onye nwere nwadịmọ night gown gị nke abakwa mana ịmara enwe m night gown na ịmara ihe a ịmara night gown a amakwa m ya ihe a na-azụ ebe a ebe esi efili gas nsogbu adịrọ nke m ka mbịa mmanụ ma ya zụrụ ya nsogbu adịrọ nwadịmọ shọpụ ga ọ na-agbagotekwe thank you so much yo in case dị gị dịkwa bọsasị a ọgbọtefe ọkwọtefe ka a na-akpụ ya ọkwọtefe just don't worry one day ga-abịa tụnyere gị nsogbu adị nwanne m isikwa ike mgbe onye jiri nwee ego na anyị nwere kọstọma kịta nne expect ego Marcus kịta kosi ebe apụ this night gown ọ bịa kelesi ọfụma mba mụ na just kwunye kịta nnọọ mana so na ọpụta ma that plantain butters die in case ọchị gotelu die plantain butters banana butters nke ma anya ahịa anyị lego banana nke a plantain na ikwu ya nọ ya ka anyị pule na mepule kịta na ọ dịkọ na ama emele ọhụ bịa ka anyị mee game nwanụ ngwa kwa apịrị ka na ama emele ọhụ mere ka sị na adịm na-ete gị anya onye nweta ya mmemekọrị ga-emele o onye ka eme 1 2 3 ka nke goa I want to do you this thing. Bro, I want to put you for this condition. One, two, three. Mommy, see you. Mommy, see God have mercy upon us. Dude. I didn't weave. Kaime. Kaime. Hey yo. Oh. 1 2 3. Yes. The dog of mama. See, I wicked though. I wicked finish. Jesus. Sige ni. Jesus. Sige ni.